Guys, I dive one into the history of our brother kana kowa ihe na Igbo. Also konya the history of Benjamin Netanyahu. Benjamin Netanyahu. Henna bia. Onka nwambe na bia Benjamin Nakamura. Yotago Benjamin Nakamura kanje malia. Mana ezigbo afia Benjamin Netanyahu biko o mata bikuri ile. Onwere na mara maka ezigbote nwoke Russia. Asema nwoke Russia gbagalanum. Ezigbote nwoke Israel. Anyị na-akpọ ezigbo nwoke Israel maka na gịnị mere na ọ dịghị ekwe ọ dịghị ekwe na ata ekwe nke anya na nwoke Russia na confuse mmadụ welewe nke ọzọ bụ Putin nke ahụ Benjamin Netanyahu ịghọtago. So ịbụrụ onye ihe gbasara history na amasị this our brother na-ekwu maka history about imugo unu I like in the fact that na no mix him ihe njikwa na-ewetara anyị that na ndị be anyị sometimes anyị na-ege ewepụ anya n'ebe anyị kwesịrị itinye anya na ya in case of ịpụọ enwe ihe ndị mmadụ na-akọsọ ngwu ya iwe nwekwa n'ike ma gịnị zara okwu ọnụ gị ịghọtago. And the reason we ji akụ ya n'Igbo ahụ ndị fọnụ na-akụ ya n'Igbo nwesị ka na-eweta ya I have said it and I will still say it again. Enwere ihe ya bụ ịsụa n'oyibo people will not really understand it onye ọya ihe ndị mmadụ ahụ nghọta. Mana ebe agbalị ya n'Igbo mana Igbo gbara ọkpụtụkpụ Igbo tala akpụ wee mana achọla ịsụ asị ịchọla ịtụ asị n'aka mmanụ oyibo mana gwa ebe anyị dat na ịbụ onye Igbo ịchọla ịkọmuniketi n'Igbo sụọ ya n'Igbo ka onye nọ gị n'akụkụ nwee ike na-aghọta. A lot of people na-anụ maka that Benjamin Nakamura Benjamin Netanyahu mana ụfọdụ did not know much about him. We just grew up and meet him as a ọ nara eji anya afọ ndị ọjọọ because o nwere onye ndị Israel ndị Arab put a bounty on his head mana still nwoke abụlụ gịnị ekwe ụna na-aghọta. So biko nụ cool and down ka anyị and dive into this topic because this topic bụ gbasara onye ọbụla. Unu si na unu na like ndị Israel unu like Israel most of the time pay attention to some of the history unu need ịma about them ụna na-aghọta. So I nature this video I can take more videos about this our brother. You know, go more videos coming from him because I believe in now that has something inside that can be able to deliver. Na weti you can say with the video. I say to can do my video but I say images na video ka based on iwe de han obi. Go ever since the same way na same way na nke ha. I believe in now was in those on with their hand and ha good platform kalia can say nya afunu be mo nya nwete na this platform of floor polon never except when be amewezi ahead that goes against the standard of humanity. That is when meji we challenge and then this video ngwagenti ka ndo big akụkọ maka Benjamin Netanyahu, the current prime minister of Israel. Amụrụ ya 1949 yeah. A year after mba Israel nwetacha independence. Ịma na ngwara unu mgbe ọwụna na-ekwu mgbe ọwụna na Israel nweta independence 1948. So ruo na October 21st 1949 amụọ Benjamin Netanyahu prime minister izizi mba Israel amụrụ after independence yeah, post independence dịka esi asụ ya n'oyibo. First Israeli prime minister post independence 1949 ka amụrụ ya. Oto mkpabi ike ka nwoke si akpa bụrụkwa chi dị na mmadụ ka nwoke si ahụ early ages ya dịka from teen age ebe 13-14 years o jewe United States of America ebe a ka ọ ga-aje gụọ akwụkwọ. Yes, ọ gụrụ akwụkwọ na Philadelphia ụmụ obodo a na-akpọ Philadelphia na United States of America. Ebe a ka ọ gụchara akwụkwọ na-etolite ọnọkọta wee mee enye n'obi ọ sị na ya ga-anaba mba Israel ka eje contribute to the national and nation building. Yes, ka ya contribute to the nation building ya ka ya kwalite support Israel gaa n'iru ma na Israel ka dịcha fragile mgbe ha ka nwetacha independent few years ago. So ọ sị ka o je support mgbe ọ na-rutere mba Israel 1967 o join ya army. Ịma na most of them na mba Israel a na-etrain ha na army. O nwere special force o join Saret Matkal special forces ka o join no si ike ebe ahụ. Yes, all Israeli Defense Force, or an appendage of Israeli Defense Force. Onogidezi ebe ahụ wee rise to the to captain
ka ọ rise na rank ọwakwa obere ihe o ọkụkụ na nwoke na-ebido n'eju o nwere ihe izu o mere ndị mmadụ ji wee ma na onye a ọ ya akpakwa ike maka ka ọ nọ that special force na Israeli army o nwere ihe merụ na 1972 na 8 May 1972 o nwere plane ndị Belgium a na-akpọ Sabina Boeing 707 plane aircraft a na-akpọ Sabina flight 571 o jikere njem from Brussels Belgium maka ndị Belgium nwere plane na Sabina flight 571 ọ Boeing 707 plane o jikere njem from Brussels Belgium wee sị ka ya gbaa ọkpa na Vienna mgbede plane from Vienna ka ọ bịazie Tel Aviv Israel mgbe plane take off na-aga hijack anya ndị ọnụ na ndị si ha na-apụ anwụrụ ndị anya ha na-enwu ọbara ndị a na-akpọ Black September Organization on the terrorist organization na Palestine ha na-esi ọnwụ wee sị na mba Israel bịa kpụkọcha Palestine ha bụ prisoners na Israel ọ ka icheta na ọwọkwa obere iwe problem Israel na Palestine ebidogo afar back at 1972 even before then ha kpụkọrọ those hostages hijack the plane the Black September Organization plane see from Belgium heading to Israel through Vienna Austria onye na-anya plane ahụ onye mba Britain a na-akpọ Reginald Levy onye ahụ pilot ha chidi egbe si anya jee land ya na Ben Gurion International Airport dị na Tel Aviv n'ebe a ka ọ ya ada and ọ daa na mba Israel ga-akpụpụta all Palestinian prisoners before ha hapụ ndị Israeli hostages if not etu ha hijack were plane egbutisia mmadụ niile nọ na ya na Israel wee sị nke na-emenụ plane wee dagidedekwa be anyị na agha afụ nketa ọbịati na ndị akwado so Benjamin Netanyahu so na the special forces je rescue those hostages na that Ben Gurion International Airport dị na Tel Aviv agbagbuche some of those hijackers jidekwa ndị ejide Israel did not release any prisoner to them ha hapụkwa any prisoner yes ebe a ka ama na ọkụkụ na nwoke na-ebido n'eju ịma na ọ naghị adị easy after that 4 years after 1976 Entebbe Red plane ọzọ hijack wee divert anya oje daa na Entebbe Uganda ọkwa otu ndị ụlọ ahụ ha na some part of German dissidents hijack the plane nwanne nwoke nke tọrịa a na-akpọ Jonathan Netanyahu onye nwata Benjamin Netanyahu ọsọsọ awụ an Israeli special force egbu na that operation na Uganda Entebbe Red akụkọ m akwụkwọ ya na page ya yes onye nwata Benjamin ha na-abụ nọcha army na-akpa ike so emechezie Benjamin Netanyahu wepụzi ya na Israeli army also na army mba Israel bazie active politics he was honorable as a Israeli ambassador to United Nations mechie ruo finance minister maka adị ama ihe ọgụ na course architecture so mgbe ọ wụ Israeli finance minister ọ hazi finance ndị Israel ihe niile na-aga n'usoro yes Benjamin Netanyahu is the longest serving Israeli prime minister after Ben Gurion. Mana Ben Gurion was their first prime minister after independence in 1948. Ọ chịrị mba Israel 13 years and 27 days. Ben Gurion David, yeah. Yes, Ben Gurion, yes, ezigbo afia. 13 days and 27 days ka ọ chịrị mba Israel. Mana Benjamin Netanyahu ịgbakọ all these years ọ chịgwa as prime minister mba Israel ọ nọgo 18 good years. First prime minister Obal as first prime minister in 1999. 1996, not 1999. Kụcha ya 3 years from 1996 to 1999. Oruo 2009. Ọbanyekwa ọzọ pịakwa ya from 2009 pịagide te 2021. Olituo ndị Israel si na aka n'idi ya na ọdị mmadụ aka n'idi na ndị Igbo ahụ kirikiri ọbatakwa 2022. Nọgidezie till today. So 18 good years. Ịchịkọ all these years ọnụ ka ọ nọgwo as Israeli prime minister. Nwa amadi anụnwa ọnụ nwaanyị ọ mụtara ụmụazị odogwu na nwoke ka ọ ihe njisi na odogwu na ọ kakwara aka onye nọzi 70 years plus maka na akpa ike a sị na ọnwụ na onye maka hapụrụ Iran na Iran aka egbughị ikpe na abana na ayụ ya biko maka ọgụ na-atụ ya ka tọfe ọgụ na-atụ ya ka ụdara nwannu ọ na-akụ achụ okwu mana ịchọta ya nke ukwu eziokwu ka m kwu agụghị n'owu ọsọ mpụmpụ the son of headmaster biko ọgwụ na ịlaiki peji a tụsara m ozi na ezi ebe a folokwa this page ọ ga-adịrị gị na mma ịlarụ ị ga-etete daarụ